Elimu. Elimu, why now? Why now? You were too young to die. And we were almost where the bull was. Well, almost the bull is a master in the picture. Hey! Mama. In England, it's another quick go. She was like a mother to me. Mother to get you born in England. You didn't England. Hey! We know. I'm sorry, yo. Quena. Oyoyo. Ozunwa don edo. Hey! When the mara so yibo. Asumiri. Ay. Asumiri. Ay. When the pako manoya we will glove where you chicha kia pako is going on. What is the konya do we go na mature? I come mad the normal queen. I come mad the normal queen before. Major China, if you book queen, Major China. Go. Matualusi from Nigeria, okay, we'll know you on English. Amen. Hello, Shegala. What kind of ministry? The miracle ground. 1 minute silence for Queen Elizabeth on England. Radical Intervention Ministry. Radical Intervention Ministry. The miracle ground. Because we have gone go Shiara. I Mona Talugo the other day with a line letter na Queen Aungo. Talugo cried that day. Even Talugo be na kwa. Obolokwalonye. Amamo. Be mu ajivie. So ana madam ka meshi zionya madike ma na ewu. Maka na onya na Queen adoka na mma. Sorry yo. So 2 days ago cancel onya na Queen Aungo. Onya mapala onwe to na na. Obeche onye suggestion. Sino wo ye je England. Continue. So munonya mma we suggest ya na ayezifu Atalugo England. Mana nnecha anya si na aga na ebu na palace erike Atalugo aremengwe in England. Oya wonya na kpon na phone maka urgent meeting. Onya mma asizia no ya madike ma na ewu ye jeze de England. O meloji kecho tukulu kan de England. Anye wofutego ku 3 million do na akpa already. Last card that kind of some minister 3 million. Oya manye likike ka withdraw onya. 3 million e wolu na akpa onye ka agwa. Sign go me sign. O sign ya onye ka akpa ya sign ya 3 million. O very alquin. Esa ile ko utati go nyo na. Chelu abura di ba kwesi di na ekwu ba ya kwesi di ekwu ba bo. Ke ko onya ma yesi je England. O no nwukulu ego ba kwulu anyị na akpa eti ekwu nya ma eje beje. So edike ma na ewu biko ya assist zim ka ikwu tofuzie o. Biko iwe wo na dide no nwe aka. Na mebezini. Onwukwu iri butere president. Radical Intervention Ministry. The miracle ground. Oh mama. Ala na ile nke no ngambe kutela nive. So na nugo ife nwoke ogwukwuru. Onwu Queen bụ Radical Intervention Ministry ka Queen nwualu. Queen ihe anụwa bụ ozu nwa ada, ozu nwa ọkpụ. Nwa ora. Ọ bụrụ ife a ga-akpachapụ. O nke anya. Mgbe a na-ekwu okwu onye ga-represent ọmụ ji aka m si let Atalugo go. Yes, he said it yesterday. Mana wa ha na-agba na palace abụrụ obele ife. Charles kpọm na-agwa m ya. Na need a radical man can attend to that radical situation. Yes. And who is that radical man? Ejima Moses. Why mean you cancel my Sabbath school leave? Man, I'm no leave now. Yes. Rapucha here in Mexico and Java, England and Atokam. So if I put 3 million and 180 no rike, onwe kwi ho Zulu. Makane mananka ga convert near to pounds. Ojere ego pounds. Ojekwe neje. Ego need idum naka. Yes. Maka burial ndo cha radical nke bai. Nke ndo cha flower jeleba flower na card. Mana ba ga asulu gi niji. A ga eme abacha ma ife ndo ozo. Okwu no the other day fu na news na ofu bodyguard na-eche akpati Queen nchi no kata collapse. Aburu ya agụ na-eme. Ego need idum n'aka. Yes. Maka na mmego nu George. Ngego high target. Yego mmioku. Mmego mmioku meji ya tuninu na high table. Yes. Iwatago mamba ka yeje. Ka Radical Intervention Minister ya na ayo nni ayo. Mba. Queen go ka na akwado burial. So na na-ejeba na mma akwado onwe m ofuma. Ọ bụrụ nni ji ntie na akpa. Ofe adịrị side nke ọzọ. Yes. Ọ me njiwe need edu ego. Nland lana na England ozugbo. Nje na nke nwaanyị ba anyị na-asụ nni ji ebe anwa. Na on the side ring road. Yes, the other side. Ọlọba nni ji ka anyị eji 3 million we asụnụ. Akwa na pounds na. Ndị na pounds. Akwa na pounds na ọ bụrụ na naira. Wezu ga iji n'aka. Ihe nje mere ya bụ mbaze na toilet ma nje na restroom lie nni ka ife wedo m na. Maka na charge nni ji pa okpoko. Ifu lo okpoko 1 pound.
okpoko ọsọ 1 pound. Ịmalụ okpoko ịmalụ pound no onye amaghị. And then the kumego ya dukum na aka ka m wee kwuo nu chari na ọpa eleba na onyinyo nne picture portrait nne m na Adadi ọra mma. 100 pounds tuo nie no. No mmadụ ka ewu. Nzala for radical intervention ministry. Iwata go. Atalugo no wayo. Jide atalugo. Iga na Facebook na fu ebe niile ọ na-ekwu na pounds niile gold niile kwe na kpokolo na Africa. Nje England. Mmekpo n'ike kwe m wee nata. Ịdị ike ma na-ewu ewu. Yes. Mana ya mokole ebe di gold digasi we. Obokian Palace na-echu ka mmiri. Maka ma bụrụ onye na-egosi m na social media. Ịbatala na Palace ozugbo. N'anya n'aka na ị ga-afụ ebe eselu ga-ala. Mmapụ n'ike kwe m nata. Kama nụ n'anya m 2 weeks na from na ndị hook up ndị ọcha wegogolo m. Lastly, before I conclude the meeting, we have to set for aka kpele ka ije edu ka ije mmiri. Iweta. Ịdị ike ma na-ewu ewu. Sardine ndị mmaba. Ejima Moses. I'm telling you. Ije ya dịka ije mmiri. Amen. Amonsu na amma gbadin England. Ma amonsu na amma gbawolu kwe na ara isi anya. Amen. Iwa uni tiela aka England ga na-agasịrị were. Amen. Iya pali iko mmeri nata Nigeria. Gbalo mazi hook up ndị England ọsọ. Sorry, come kwesi England na leba belo nya mo kwesi England. Gane mele belo mo kwesi England. Obodo ni kwesi England onye mo kwesi England ka anyị na court. Aka kwesi England. Aka kwesi Charlie bien akpọ m. Charlie nwanna. Ewo. Charlie ezi owu kenu wa. Charlie ezi owu. Iso yo wala pata mo no we go. What's going on now? Why? Transform your BP at work. Charlie Sorry. I will be there first tomorrow. Yes, he's coming. Woman now no need na makwado. Yes. Because I don't know England nata. Jebe. No problem. Wonderful. But don't worry, we benga branch go this first. Can watch you doing ring what from gabe naga. Because onye ọwụna ga-abịa say condolence na right kind of something. She make sure na picture. Ego na ọwụna onye ahụ wote because she dey to meeting na going conclusive. Secretary meti ipachi oche ni nazo. Bidi kama na ewu. Adadi ọra mma. Kwele mo. Ele mo why now no kwe ogwu ife ki kwa mo. Ogwu ife ki kwe mo na kwe Elisa. Elisa le mo why now. Just know that wherever you are, I will definitely make you proud. I love you.